Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu na taata bụ Orie. Please share the link, let friends and their well wishers, let all of them join us, maka na ihe anyị bịara ịkụzi n'ụbọchị taa bụ nnukwute ihe, is a life-changing topic. Share the link, invite your friends to join, so that they will hear from the horse's mouth. Ha masị na oge nwa kwuru maọbụ onye nwa ha ma nọ na them say because e nwere a lot of things ndị mmadụ na-akụzi kịta, therefore causing more confusion to newcomers in Odinana Igbo. Maka na ọ bụrụ maka anyị nwa maọbụ ndị ọbụla nwegoro experience maọbụ onye ọ na-eso m nke ọma, ọ bụrụ ha ga na-cause confusion. Yes, some of these confusions are na-cause intentional, while some are ignorant, even from the person na-akụzie. Onye ka anyị bịa ka anyị ratify ya today once and for all. Ekụzigo m ya before na my YouTube, but some of my friends chọkwa ka nkụzie ya ọzọ, ya ka nji bịa n'ụbọchị taa. So share the link, invite your friends to come and hear. It's a life-changing topic. Nya bụ ihe mbụ na mbụ ọ ga-abụ ịmalụ n'ọdịnala Igbo ife adịrịghị mfe. Ịghọtara ya? Share the link. Asị m na chi tata bụ Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị na-akpọkụzie mmụọ niile na-eri oke na Orie ka unu bịa kwudoro anyị all the elements, water elements, ka unu bịa nọnyere anyị na nkụzi anyị abịa ịkụzi n'ụbọchị taa. Mekwazie ka ndị ga-anụ ya bụ nkụzi a ka ha tinye n'ọlụ, maka na one thing to hear is another thing altogether to apply it. Anyị si na tata bụ Orie na ọmaka ya emere anyị nwere mmerụ nwoke merụ nwaanyị, onye chụba anyị ya daa, onye checha ihe ọjọọ ya eme anyị ya mgbe onwe, maka na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na anyị ga na-ejere obodo na anyị ga na-anakwaziri obodo. Asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ya ma apụ anyị ama, mana ọ bụgoro anyị ama na anyị ga-ejecha nata, maka na ọgọ na-akpacha na aja ọfịa ma na-agba onye nwe enu. Asị na mmapụ adịghị egbu awọ, nọ n'iru ka oke enwe na-ama. Asị m onye si ha ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. Asị m ihe ọma ọnwụ na anyị lụrụ n'elulo ya mezuoro anyị. Asị m onye ọbụla si na anyị ga-adị mma, asị m na onye anyị adị mma, mana onye ọbụla si na ya ama adị mma, anyị ga-adị mma, mana onye anyị ama adị mma. Ọhịa anyị kwuru. Anyị si na onye ọbụla si na ife anyị na-eme ama enwe isi, si gburu isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwe isi. Ise aga m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu oraifite, Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ Orie, topic anyị ji maka ya wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara onye ụwa mmadụ. Read my lips, chi onye ụwa mmadụ, and all you need to do as a starter, and all you need to know as a starter n'ọdịnala Igbo. Topic chi onye ụwa mmadụ. I did not split it. We are coming today because some people will tell you chi and the onye ụwa. Ọ maka ya to solve the mystery ka anyị ji maka ya bịa n'ụbọchị taa. So gee ntị nke ọma. Abụ m echiri m ọzọ EZE-ANA, maka ịnụ ka a kpọrọ EZE-ANA enwe keche na yes, EZE-ANA bụ
ụdịrị ọzọ nchiri maka na ọzọ nwere of many categories. Ọzọ bụ ihe ndị ụka kpọrọ night, and abịa na that night ya nwere obere night and nnukwu night. Mma amaraghị atụ maka ndị ma nkụzi m mana ihe ọmụmatụ eji m ya akọwara mmadụ ihe nji ama atụ bụ na ichefu onye nkwu icheta ihe mma na atụ. Enwere night of St. John International, enwere night of St. Christopher, ndị a bụ ndị regarded as obere night. Mana enwere night of St. Mulumba, nke a bụ nke regarded as big night. Then enwere other bigger ones akpọrọ Papa night. Papa night ya bụ ụdị Sir Peter Obi nọ na ya, akpọrọ night of St. Gregory or night of St. Sylvester. Ụdị a ma Willie Obianọ ha nọ, and the Sir Gabe Ongbenu na Nnewi. Enwere other people, prominent Nigerians, bụkwa Papa night. Ịghọtara ya? So etu aka esi nwe category, etu aka esi nwekwa services, because those Papa nights can actually go to Rome, even if the Pope is the Domas, they can stand with their sword and rest of them and their nekike ha. Ịghọtara ya? But those smaller ones, ndị a bụ ndị na-agba the local league from the bishop angle. Ọ bishop na-abịa ma ọ na-eme ihe ka ihe afụsị ha eburu their sword. Ịghọtara ya? So achọrọ m ka m nwere ihe amara gị atụ. Then abịa na n'ọzọ ọdịnala Igbo, ọzọ nwere level by level, and the ọzọ depend the crown, the clan onye si ya. O nwere clan na-eji nnukwu ọzọ. Yes, maka o nwere ike ọnwụ na ịmara agbụrụ si na ya wee bịa bụ anyị na-akpụ alụ a na-akpụ uru damage na ezumere ebe ndị nri na-ezu ike, ebe ezumike nri mgbe gboo. Yes, ngwa ka nkọwakwa ihe bifo nga n'iru. O nwere ndị amarọ na-enwere ọtụtụ ndị na-akpụ alụ abụrụ ndị bi na geophysical land destin of present nri now. Maka na nri now, ije nri ihe afọ na nri be very small. I have been there several times. Nri very small. Mana ị nwere ike ịda akọ history of Igbo without akpọgbanwu ndị nri afa. Ịghọtara ya? Ihe mere ya bụ na ndị nri bụ travelers. So because of the nature of their job, they travel from town to town. In other words, some of them resettle law n'obodo dị iche iche. Yes, exactly what happened to my own clan, oraifite. Because I na-esi according to our stories from ndị nna nna anyị ha na ndị hibelu uru damage na be anyị na-esi nri bịa zuo ike ebe ha na-ada apụta ha akwụsị zuo ike. They will continue their journey. A na-akpụ ma alụ ma oraifite ọzọ bụrụ Ọkịja wee gaba. They later now settle down at the present uru damage. Ịghọtara ya? Enwekwa n'obodo dị iche iche some pockets of towns ị ga-eje abụrụ the nri now ịma now na-akpụkwa alụ. Ịghọtago? Some of those people are really descendants of nri. Ịghọtago? So ọ bụrụ ya ka m bịara ịkọwata mana ọ just can clear something. Now, ihe nji wee kọwa bụ ya bụ na and then my clan ọzọ anyị na-echi bụ ọzọ EZE-ANA. Ọ bụrụ ọsọ mụnwa echiri m ọzọ EZE-ANA. Onye ọbụla si na my clan uru damage chọrọ ichi ọzọ ihe ọ ga-echi iwe ọzọ ana. Ịghọtara ya? O ngwara clan njọ ya ọbụla ị chọrọ ichi ọzọ ị ga-eme ichi ya back to ya clan ka chọọ onye a na-akpọ onye isi ọzọ ya own clan. Then ọgwụ na ụdọ gwawa ụdị ọzọ unu na-echi. Enwere ndị na-echi ụmụ obere ọzọ dị iche iche. Mana mmenye simple ten ihe eji wee ma obere ọzọ na nnukwu ọzọ. O nwere ndị na-echi ụmụ obere ọzọ like ọzọ dara, ọzọ ụmụ ọzọ dunu and some of those small ọzọ gasị. Then ọtụtụ n'ime ha nwere ike ese gị na ime ihe gbasara ọzọ one day. Ọtụtụ n'ime ha nwere ike chichaa ọsọ na-echiri ọzọ ndị ụka na-eje ụka agụsịgharịa nsọ n'ụlọ ọsọ n'onwere nke ya na-asọ. Ịghọtara ya? Ọnụ ụmụ obere ọzọ aka iyi enweta ndị na-eme n'ọfụ. Mana ihe ị ga-eji ma nnukwu ọzọ bụ ndị na-agba eriri n'ụkwụ. Adịghị ekwe maka ndị na-eje n'ebe a na-emekasị ihe mmekasị na-eje n'ebe a na-ele spiritual material jegoro ofu nchata ụkwụ, jegoro ofu ihe nwa ofu ụdọ nwa akpakasị ire n'ụkwụ. Ọ bụrụ ọkwa ndị a ka m na-ekwu ya abụrụ ọzọ. Ọ ndị mmacha ị nwere ike ịda afụkwa ụfọdụ ndị dibịa na soshal midia ha na-eyiye
mana ya onye nwa ji aka ejibe onwe mmadụ ji aka ejibe onwe ya eze onye jiri aka ya nie onwe ofu aka ya ga-adịrịrị n'elu ala ịghọtara ya ihe niile abụ ihe mmekasị onye a jere ebe a jere spiritual material je goro ofu lailon ụdọ iyi n'ụkwụ ya o merie ka ochie ọzọ anị ochiri ọzọ anị ịghọtago mma egosi ihe ihe eji m ọzọ anị see my rope ifu the rope a see the rope here ọ dị rope ifu the rope ọ bụ ife dị ya ịghọtara ya ọ bụrụ ndị a na-eji egokọrọ ihe white ihe n'ụkwụ ịghara afụ asa na ụfọdụ ndị dibịa na social media ọ bụrụ onye nwa bụ ọzọ anị then nnukwu ọzọ wụ dị rope a ka ọ ya bụ and na onye isi ọzọ o nwere mmemme a na-eme wee yinye mmadụ ọ bụrụ ihe ofeke na-eji egoro n'afịa yi gbanye n'ụkwụ ịghọtara ya anọzi n'uwe onye ọbụla onye mmachi adịzi karịrị mana onye ọbụla gbara ya n'ọgbụ na onye isi ọzọ yiberie ya ịma na ochiri nnukwu ọzọ mana ọ ga-abụ ụdị ropu a ịma na ochiri nnukwu ọzọ then ịma na onye achiri nnukwu ọzọ awụ ọzọ gbagota na level mana ọ bụrụzie na ọzọ eze ana ka ị na-echi nke mbụgoro na ịbụ ị na-worship ana ọzọ eze ana ndị ọzọ tụọ nzu etu ọzọ eze ana ga-atụ 9 ihe ọ ga-eji wee tụnye nke 9 na-abụ maka ana maka ọ na-efe ana and ọzọ eze ana adịghị ejeri ụka abụrụ onye ụka yọtara ya onwe onye na-echi ọzọ eze ana na-eje ụka yọtara ya maka na ọzọ eze ana nwere nsọ dị egwu nsọ ya gbagotara ọgwụgwa nsọ ya ebe anyị chi ga-eji chi abụọ yọtago ka nsọ ya si wee dị na mana nsọ ya bifo ya bụrụ nsọ ya echie ya ihe abụ onye ọdịnala maka na enyere wa ọfọ ana ịghọtara ya so onye batara na abịagoro na the gathering of ndị ọzọ onye eze na-afụta onye ọ na-have respect because onye na mana nsọ ya dị too much ịghọtago ime eri nri enyi ha ịghọtago o nwere nsọ ya dị too many o nwere ndị nwere ike ịnọkọta na-ewu ewu some certain things mana ọ bụrụ na ọ zara mbịa be gị before ndị ihe na be gị a ga-ewetara m otu ọkụkọ eji ana m nri minus that nothing ịghọtara ya ma ọ bụ na fe ebe m ma eji aghara inye m ya wụ na m je na be onye ọzọ ibe m mana ọ bụghị na be ofeke a ga-ewetara m ọkụkọ adị m ekwuzi okwu iri nri because I cannot eat outside because ndị nwaanyị nọ na nsọ is no and so on and so forth ọ bụrụ ihe m bịara igosita m ka ọ bụrụ ọzọ ka anyị bịara ikwu maka ịta so ihe m na-achịkọwala gị bụ na ọ dị ọzọ anyị nwa na-echi so ihe niile ahụ ihe ị kwesịrị ịma so tenụ nọrụ n'otu ọdịnala dị iche iche so ihe njiwekọwa ihe a bụ na nna agwa gị adị m agwa ya with authority na ọ bụrụ na ekwu ihe gbasara ọdịnala I stand to be an authority na ya ịghọtara ya anụrụ m na ebe dị iche iche n'obodo dị iche iche na-arụ dibe anọ na be nna m soro n'otu ọdịnala niile dị na oraifite ịghọtara ya so I stand a better chance ịgwa ka o si dị ọ bụrụ ụfọdụ ndị nwere ike ije na social media na-eso ọtụtụ ndị mmadụ ọ nụtara nkụzi onye oje nụtara nkụzi onye a o tinyezie ya nnu na ose bịa kụzigharịa nke ya ịghọtara m ka ihe na-eme na social media so whatever I'm telling you is the fact then before ngaba n'iru ọkwa dị mkpa echefukwara na o nwere aja anyị na-achụ kwa ọnwa 14 days rituals nke ọnwa June ga-ebido na June 6th wee last ya for 14 days n'ụbọchị 14 days anyị ga-egbu ebulu ma eme saraka ndị mmadụ erikwa ṅụọ ọka isi eme so ọ bụrụ na ị chọrọ iso anya bụ aja chat na WhatsApp privately to join in that aja bụ ị ga-send 3 prayer request then make donation of token to the account ị ga-eji akwado ihe eji atụja bụ aja na ị gaghị eji mesara aka at the end of the day so nke awa ga then n'isiokwu anyị ji maka ịbịa n'ụbọchị taa bụ chi onye ụwa mmadụ mana I would like to explain a lot of things for you to understand how things work. Chi onye ụwa mmadụ bụ nyabụ chi nyanwa bụ ụzọ chi nyanwa ji oke ọ chi gị bụ mbụ na mbụ enwere m ike ịlụrụ mmadụ ọrụ ọbụla ma ebughị ụzọ gbaa afa gbasịa afa ọ bụrụ na onye ụchụ dị n'ụzọ ya eburu ụzọ saa ya ụchụ maka na mmadụ agha ebu ọtọ nọ n'ahụ mmadụ ama eyiri nkịrịka akwa maka na onye yiri nkịrịka akwa o yiri nkịrịka okwu ọ bụrụ na ụchụ nọ n'ụzọ gị nọ ka onye yiri nkịrịka akwa so you don't what they understand communicate with your
chi onye ụwa ga na-ekpuchi aka n'imi, chi onye ụwa ga na-ezo ezo maka because of otu nọ n'ụzọ gị. So ị ga-ebu ụzọ mesịa nka before ikwu okwu gbasara chi onye ụwa gị. Now chi onye ụwa mmadụ, ọ bụrụ na ndị oyibo akpọrọ ya guardian angel. Who is guardian angel? Ndị nwoke ọbịa si n'ọnya ma bụ chi onye ụwa anyị, na-enwere ọtụtụ ndị angel nke ji mana enwere 9 choirs of angels, nwezie ndị bụ the angels, ndị ọ bụ ọrụ ha bụ ichekwa anyị. Ọnya bụ nkọwa ndị ụka ọbịa nyere gbasara guardian angel. Ịgụzi akwụkwọ ndị okpukpere ụka dị iche iche, ịghọta na their guardian angel is the closest being to you. Closest being to you. Maka na chi onye ụwa ga anwa ya guardian angel. Ọnyanwa bụ ọnụ na-ekwuru gị na mmụọ. Ọnyanwa na-afụ ihe ịdị afụ. Ọnyanwa bụ onye na-afụ ihe ị nwere ike iji ordinary anya gị wee fụ. Maka na ihe eji ordinary anya wee fụ ya, maka na the body you are using is the gross material body. Anya enyere ka iwe nwee ike wee operate na this earth. So your spiritual eyes have not been activated. Your spiritual eyes can only be activated little during time of sleeping. If you are sleeping, then your body will be losing, yes, their spirit will be losing up a little from your body when you are asleep. Therefore, your spirit will leave the body a little, but the cord is still connected with the body and the spirit. Now, your body being elevated a little will be able to receive connection and radiation from what is happening in the ethereal world. So, in that regard, your spirit can receive message. And don't forget that your spirit is the core you, is the real you, not the earthly body. Yes. So, ọ bụrụ na ịghọta etu a, ịmalụ na onye abata na-enwere ike during dream enwere ike igosi ụfọdụ ihe ma ọ through trance. Yes, enwere ike ihe kpatara eji wee gosi ya mgbe ahụ abụ na your earthly body will a burden trapping the spirit from moving around. Onye abata na spirit can enter inside the room even when the doors and windows are locked. But the body, with earthly body, cannot do it. Understand? So that spirit is the guardian angel. It's the spirit that oversees you. So it doesn't make point any sense whatsoever for mmadụ ịbịa na-ekewara gị ya, kewara gị sị na chi gị dị iche na onye ụwa gị dị iche. Let me tell you what the person will do. The person is only after your pocket. Let me tell you the truth. Yes. Once you succumb to such earthly analogy, with that spiritual backing, ihe ọ ga-agwa gị egbu gị feed echi gị, tomorrow sị gị feed onye ụwa gị. Ihe ọ na-achọ, it will only make you to spend more. That's what the person is targeting. Yes, I'm one of the successful Dibia, but in every month I feed my Chonyowa, who happens to be my grandfather. That's all. And he open your can name. You got that? So don't allow anybody to tell you chigi feed your chigi and feed your yowa. I'll come to your question. I know what your question is. Now, there are some certain things that is a great mystery that you cannot understand as a carnal man. Chonyo wage bo obo ni go teaching nkowar basal reincarnation. You will have a faint idea of what I'm about to explain to you, how things work. Now, in this world you are seeing, Chonu Wage, your guardian angel,
even all the world religion recognize. In what they give Christian, I have read so many books. In what they give a Christian religion, I go maka guardian angel, I go maka another person again. In what they give a Buddhism, I go another religion, I go another guardian angel, I go another person again. Umwero obubere ọbụna nwelu double person asị gị onye abụchi onye abụ ndị ichie also na ọdịnala ka ụfọdụ ndị mmadụ na-confuse ibe ha. So I can tell you, don't split it. Chi onye ụwa gị, that's all. Now your question could be na the thing bụ na chi onye ụwa gị bụ the spirit, the inner spirit that returned in the previous earth life. The person might be a woman. Now, returning now, decide to choose the body of a man. That is you. That no choose the vessel, that is the body, to operate on this earthly life as a man, does not take away that the inner spirit that is in him is a woman. Onye batani nwere ike ịfụ a man, mana obi dị ya n'ime obi mmiri, o nwere obi nwaanyị. Yes, onye batani nwere ike ịfụ a woman, mana o nwere obi ka nwaanyị. O meghị ihe, obi sichacha ike ka obi nwoke. Ịghọtara ya? Ihe batara ya bụ na o nwere ike, like ihe dị n'iyi ụwa mmadụ. A woman nwere ike ịsị ọtụ ndị ama ma ọtụ ndị mmadụ na-ekwu na n'ụwa ya na ewe ọzọ ya pụta na ya nwoke ka esokwa ụmụ nwoke na-eme shitin. Ma ọ na ya chọrọ ụwa ọzọ ya pụta ụwa ka e nwee ego ka e bụrụ ka e nụkasị ụfọdụ ụmụ nwaanyị mana ya nwaanyị. It's not longing. Whatever you are saying is being weaved and a weave rigya. In the next word, it can even come to play. In the next word, you will be allowed to use the male body, physique. Understand? But originally, the human spirits. So that is by the way. But in na chekwala gebuna. Obu na ịghọta ya, mmadụ nwere ike long for that. Nke ọzọkwa abụ ihe kpatara ụfọdụ ndị mmadụ ji asị chi onye ụwa na gaida na ihe na bụ the only thing reason ha na-enyedebe bụ na na-agwara ya na onye nọ n'ụwa bụ nna mpịa. Ịghọtara ya? Anyị na nna mpịa dị ndụ na ya dị nna mpịa dị ndụ ewe mụọ ya. Ịghọtara ya? Na nna mpịa dị ndụ ewe mụọ ya. So therefore, nyanwa na onwe Vaisodin obelivuo na ọ bụrụ nna mpịa nwa nọrị ụwa, na ọ bụrụ na nna mpịa nọrị ụwa, ị mara na chi dị iche. So some of these things are not abụchara the thing, but let me tell you what happened. Nke mbugolo bụ in some rare occasion, some of the afa ndị mmadụ na-agba na-put ndị mmadụ to confusion. Yes, I will come to that. But even if, yes, there were some minority, few people, few individuals that are not as large as people think. You know, the principle to yes, we me, you mad because reme, Obro, you don't be easy, you go a leak aju. You have a go one, you go back two. Onya, we had the mad mistake here, but I do show you one mother. A buffer. But I will solve the puzzle today. Now, amabona, onwelo your father, maybe your grandfather. During my own time, I did not meet my grandfather. My grandfather died, who happens to be my father's father. He died before even my father got married to my mom. So my own case is settled, right? Yes. One of argue that one. But the ụfọdụ ndị na-argue bụ ndị na-ekwute okwu chi onye ụwa iche, onye ụwa iche chi iche bụ
Some there were some few occasions. For the true, onye nọrọ ha ụwa was alive before they were born. That is where the apostle is. Yes. Now, let me tell you what happened. Mana, here basal spiritual. You cannot understand all because they are mystery, because the level of your spiritual maturity. But let me explain it for people that mature a little, and then they do sincerely in the heart of them the truth. What happened is that, do you know that somebody can pass on many times, that before anything get take on in the spiritual world, that something have passed, that's taken on form in the spiritual realm, sometimes years back. You get example. Even the present living house of Ogbuefi EZE-ANA Ugochi. This house was shown to me in dream almost 8 years ago. That was when I was in Abuja. That time I have not even started Odinana stuff. I can remember no car. Man, before then, more personally, be I notice here the time when I was doing well as my business then. I came home on a particular Christmas with 2 cars. So after that, I started having problem after that Christmas, during the Easter of the upper year. Don't have problem. So for me, Nanya came mother, again the church, I attributed it to the phobia for my village. Therefore, I decided that that is now was even also. To the extent number Abuja, Burumoto si Abuja nata, apart came by my mother, by my parents, now wada Onitsha. Then we use public transport webia at village, in order to hide myself from my people, thinking that no one no. So at a stage, you will get a Ojoto near New Jeguana, 2 plot. I have already started building structures inside. My intention was instead of another Benham can not using Benham. Then a jam luno, no joto, but for my body, back is master to Sebana. Okay, what are the level of Urimu? Only had name a benna, battle. I said, okay, I'm not okay. I see then I be from before, but I can say about my uncle. Ona, my passing night. But good night, I'm Ben away there. Ona, and I go. Yotaria or the level of Ujo. Them now, Bawa. So, Bawa able to go to Jota, May foundation of Une to place eventually be. Now, before receive call Odinana. So, when I don't know that Abuja, wherefore, not a Benham that is born out the opera. Whoever by where first, bound bend them on the face, or to the guitar. For about face, do your gate, do you my big gate and small gate. Then the full a duplex allo there. So, where's over the gate, may over the gate. Where for 2 women that are crossing in front of my house. And I say, if Wakabe had them called the name of my late father, if Wakabe Enyobi Diskita, no, they can Enyobi the Tola. I saw the 2 men. I didn't even show that I saw them. They discussed and passed. When I woke up, I was like, this one is no. You know why? I did not have any intention of building any duplex in my court, that is my father's compound. Because my father's compound, they will go me and woman more the bad. Without knowing, as you could hear name na gwam na ihe na-eme musina na benna. Mana ma amoro na ihe na-eme ma abụrụ na ụmụ na na-eme m kaba na ụmụ na ngwu na akpọ m oku ka nnata. So onwe ike na-eme gị nwa. Enwere ike mmụọ na benna ga na-akpọ gị oku ka ị bịa mee ihe kwesịrị ime. Ije na afa ma ọ bụ onye ekpere ije meresị asị gị na mmụọ dị benna gị na onwere mmụọ na-ebi ndị benna gị na-emegide gị. Yes, actually, onwere mmụọ na benna gị na-agba ụgwọ kwa eziokwu. Now, mana onye ekpere ama afụta ya na ụdọ ya afụta asị na ha abụ evil. O nwekwara ike ịfụta kwụsị ebu na benna gị dị evil.
So go on one way get tapit chikuzie na ụmụnna gị and the entire village are evil after you. Omekwo gị na-agba ọsọ be nna gị. Ama yes gị ụfọdụ ndị na-ege ya ụfọdụ ndị mụ na-atụ ụmụnna egwu. Mana ịmana ụmụnna na-ada agbata ha n'ọsọ. Na ahụ ka a na-akatara ụmụnna. Ịghọtara ya? Ekwuru odogwu kwuru ka nwoke si akwụ onye kwa ya kwagwara ya. Mana ị na-agba ọsọ nwanne ọsọ ya bụ na ị nọ Amerịka mbọsị onye a chetara gị ajọ mmadụ cheta gị ọ kasị spel je Amerịka gbara aka nkele nata. Ịghọtara ya? Tọkara ihe na-agbara ọsọ mede ihe dị na gwuru ka mmụọ dịbe nna kwudoro ka e bụrụ odogwu chukwachi onye ụwa gị ka e kwuru ka nwoke si akwụ. Now ifu na ihe dị na so that 8 years e gosiri mbe nna m a mụ nwa na onwe m teta wevuo ya because na m nwere any plan whatsoever ilu duplex na be nna m. So therefore asị m ya no na this dream cannot happen. Mana ọ mgbe anwa ka a sign godi ya that duplex have been built na be nna m spiritually. Mana mgbe nchigatazi n'ọdịnala after few years later nchigata n'ọdịnala I was on Facebook one day. I now saw this architect design of a duplex. Ọbịa n'obi kpam n'ụlọ anwa egosiri na nlọ a ga-arụ na be nna gị. Sorry, that time a design go m na mma na be nna ime mmel download the house picture ntinye na phone m as screen saver. Mgbe ọbụla m na-agụ ọfọ asị m ndị m na-asụ n'ọkwụ na ka m chọrọ ka m lụọ na be nna with this step ties this coated ties nkụrụ ya ka the house bụ ebe ahụ nweza na ụdị na ka m chọrọ ịlụ nke bụ eziokwu 7 years after Ogbuefi EZE-ANA Ugochi tubelu where that duplex physical. Ịghọtara ya? So etu ihe jikọrọ gị ha bụ na ọtụtụ ihe na-ebu ụzọ mee na mmụọ even more than 10, 15, 20 years before mee na physical. Onye agbata gị nwanne m anya iji some minutes onwe ebe anyị na-eji agwa gị na ihe ọma na-emere gị ọkwa eziokwu ị na-achọ di ma onye na-achọ favor ị na-achọ visa agwa gị na onwere ihe ọma dị n'ụzọ gị 5, 10, 15, 20 years ọ materialize bụ ọkwa eziokwu ị nọ na nwute. Yes, ihe niile a na-ebu ụzọ egosi na mmụọ before bịa na physical. So ihe ọzọ m chọrọ ịkọwara gị bụ na that your grandfather nọrọ ụwa, that onye anwa nọrọ ụwa, that your mma nnukwu nọrọ ụwa, ya argument bụ na mma nnukwu gị n'iso mara mma nnukwu gị mgbe enwe ya small n'ịwetara mgbe ahụ ije ebe mma nnukwu ma mpa nnukwu gị a na-agba mbọ he love you so much. Mana ihe ụfọdụ ya agwazi he na grandfather ya like kwara so much oge ọbụla ọ ga-adị fond of you oge ọbụla ọ chọbụ ihe ọ ya emere gị. Gatara ya? So o egijera nke ya grandmother ọfụgo like ya so much special karịa ndị ọzọ. Ị ga-ama ihe kpasịrị kọs dị ya. The truth of the matter bụ na o nwere ihe ị ga-emere ya fada dịka nwa ya ọ sị nwa m niile kwata m ọfụma na mma nọrọ ụwa. O nwere ike kwuo ya n'ọnụ n'ihu gị nwee ike okwuo ya n'azụ gị okwutazi ihe a emechazie ịfụ mgbe ahụ o nwere ike ya fada ka dị ndụ mana in the spiritual realm ọpụgo that wish ahụ o wishiri o nwere ike ọnwụ na nwunye gị dị ime ọ sị na ghara ekwere ịnọrọ Ifeanyị nwe ya ụwa na nwa Ifeanyị nwe ya afụka ya n'anya. That longing ọ lọngụrụ is enough osibigo the spirit. Yes, ihe need the power. You can call it Ikenga, okay? You can call it Ikenga. That power was him because Imana gịnị bụ Ikenga? Ikenga is the power behind the chono. One can just Ikenga chigi, ma si Ikenga ezumezu, ma Ikenga ndị ichie. That power behind. Ewe ga mmadụ na asị mmadụ na ahịa bụ aka Ikenga. Ikenga is the power behind that particular person. Onye batara ịkpọta oche onye ụwa gị Ikenga chi gị sue. Yọtara ya? Ịkpọta oche onye ụwa Ikenga chi gị sue. Onye the power. So once the man longer to ịnọtara ụwa, the power that is na-esochi ya nwa apụgo. Ọ ka nọzi physical life. Mana the real him is gone and the reincarnated. He get got ihe ọfụma bụ ọ na-eme in few cases.
abụrụkwa so many people are ndị mmadụ na-agba n'afa na-agbakasị afọ agụ ya bụ ọbụ mmadụ na-agba afọ agụ. Now example, ọ bụrụ na ego spiritual books ị ga-afụ ndị a na-akpọ n'onwe ndị a na-akpọ mystics ka mmadụ. Ọ bụrụ na iwe a Catholic like m nwa Agom Life of Sense and so many of them, o nwere onye a na-akpọ Padre Pio is a stigmata, is a stigmatics. Stigmatic bụ ndị Catholic believe na during the Lent na ọbara na-agba ha n'aka. Yes, Father Padre Pio is one of them. Now, during his reign, the Catholic believes no na agba ịbụa bilocate, a na-agba bilocate, ọ na-bilocate. O nwere ike ịnọ na two different events at the same time. Here you talk about the spiritual aspect. You mara ihe ọbụla na-eme na physical with spiritual duplicate. Yes. Ebe ọ nwere ịma na ọtụtụ ndị mmadụ na-agba ịbụa. Achọghị m ije kwuo onye mma na Nigeria when he was alive. Name Brother Innocent Okolie no were ebiri ọrụ. I have been there when I was so young. He has the gift he bilocate. And one ọtụtụ ndị mmadụ present at life that have the ability to bilocate. Oh, you have to know when you know na two events, witness here two different things at the same time, and don't any account of what happened there. Here, in Ebama, or not about the spirit here. Here, what you don't know is only a mystery to you and not to all. So, and we are by location. If you like, go and read more spiritual books. You get an encounter of the gift of bilocation. And when some people are documenting history, na how na bilocate. They can be in this event, but they will still attend the other event. I think on Guaranda Center, I think St. Teresa of Avila also. So you not check all again, my anyway mention on that one days because established. I told them go and do one great men not on life now. They can see bilocate. You understand? Even when you can look at it too. Even when you can mother say na nke bad on for ya say na Eze and half or na nlo. O nwere ka mmadụ yesi we no etu a. Ifu onye gị na ya dị na mma ofuma na ọ na mkpa. Ije ebi ofu na nlo ebe ibi a deliver ya. And truly deliver ya nwa. Ifu truly na nsọpụta ya o nwere ike ọ bụrụ ebe a na-achọ ka etinye na nsogbu ebi ebe anwa sị onye kwuru na-apụta ya na nsogbu anwa. So when they want the power to bilocate in two different locations. And over some about the mystics, life of mystics. I will explain more on that. But can open our topic better. But anyway, digress a little. Okay, we got that. Everyone will not bilocate even when they are still alive. Keduzi goes sitting na here where they can bilocate, or maybe know what to two different people when they are died. Only they can no matter on abo mbongo. No quick no for you one more than do. No one cause over bone. You got ya? I know Messi have us no for your man now or the possible. In few occasions for some individuals who mystics. Now, get a gig was Rima, Dick or Odinana. Obroni West Tata, not Danibo. But not Danis. He is equal to Rima go one. Malugolo can see. Atunzu etesi agofo etike kutugo mi otutu oke je na my YouTube channel ka watch ya step by step ihe kwesịrị ime adịka onye ọfụ n'ọdịnala. Sorry, ọ bụrụ na mmadụ ihe kwesịrị ime ozugbo jee create a time for your spiritual exercise. Spiritual exercise will kiwe activate and reawaken the real you, that the spirit that is in you. And the area awakening here, in which he develop here about the spirit of discernment. That is mweji among cable good and bad. Mweji among where ezigbo mmadụ ma ọ bụ ajọ mmadụ. Ihe ọ pụtara na activate because your spirit mmụọ nọ n'ime ụka ọ nọrọ ọrụ. That is spirit of discernment ekwukwa na akwụkwọ ndị ụka ọbịa. Mgbe anwa create a particular time iji aga ọfọ under 24 hours. Imagine you want 5, 10, 15, 20 minutes. You can set aside. Like Mama, every 2:55 I must be awake to observe my quiet time above 3 o'clock before I go back to sleep.
So, but I don't say give me my own time because when you call it they can't go back to sleep again. So you can do your own on that time. But you hear them with time, quiet time, whatever you are doing, they shut down. You first is during their spiritual exercise. Spiritual exercise includes so many things. Include their meditation and the image here now to chanting and half and meditate. It usually that is the time to receive inspiration. Whatever you are doing, you are not inspired. They are not getting inspiration. You will remain stagnant. You will never be productive because you need the spirit to back whatever your dream is or your set goals. Now, ọbụna imecha nka bido mee nka mee for 21 days. Imechia ya mgbe ahụ ị na-eme yọọ ya ezumezu si ha biko ha ga-edi agụ to a genuine dibia, not solely genuine, a dibia that have some certain things in common with you, a dibia that will help you to reactivate the real you, a dibia that will be working in harmony with you. The dibia can be good, but it's not the person they could be you got it? Yes. A dibia can be good. Man obronya ye could be go. Maken we dibia nwere man na enwe the same problem. Ije na nke onye a no fu dibia anwa. Osolve nke onye osolve nke onye. Ihe ọpụta na ike ya da ihe ọpụta bụ na onye nke bụ ahụ na ọ bụrụ onye nwe ya ekwubiri okwu nya ka ipụ chọba ọ ga-achọta onye ga-emeri ihe ndị a. You got it? Then imecha nke a ịchọtazie dibia anwa ga-arụrụ ọrụ mmụọ gị nabatara. Jekwesị ya gbahara gị afa. Ije na si ya gbahara gị afa onye ụwa maka na ọ bụrụ onye ụwa bụ the best first thing you need. Ya gbagodo general afa. General afa ga-determine your standing in the spiritual realm. Ọ ga-determine whether otu ọdị n'ụzọ gị. That general afa ọ bụrụ onye na-agba afa miri emi. That general afa ga-determine ma otu ọdị n'ụzọ gị. Ọ ga-determine kedu this relationship between you and your chi and between you and your ezumezu ndị ichie. Ọ ga-determine ma na ndị amoosu na-enye nsogbu. Ọ ga-determine ma o nwere ndị ọgbanje ma ọ bụ ndị ụwa na-edistọp gị. Ọ ga-egosikwu ma o nwere mmụọ ọbụla na-ebiri na ngwurube nna gị na-agba ụgwọ na ngwurube nna gị ebe emebiri akwariọm ma ọ wee ebe emegburu nwa ọkpụ ma ọ nwaanyị bịara ije eji. Ihe ya data afa ga-egosi ewu ebe niile arrow, spiritual arrow si arise against your success. Once they will hearing that that is what you need. Now, what after revealing those things, what you need to do is to start appeasement and alignment. Appeasement boom. Now, show you one. Na mo the sorry. Na memory he kwesịrị ime oke ọ bụrụ na ga-asa gị otu a ihe gbara ike ibute otu a nwere ike ọ bụrụ otu mmụọ gbara gị maka ihi na imere ọtọ nọ megide ada. O nwere ike ọ bụrụ otu mmadụ gbara gị maka n'ihi na onye a dị very envious of you. O nwere ike ịbụ otu ịgbara onwe gị na imetara onwe gị. Example mgbe ije eme abortion ma mgbe ije gbuo mmadụ ma ọ dị ihe na ike wọchụ. So a ga-ebukọrọ ụzọ sagodo ụtọ na-adịghị n'ahụgodo ka mmụọ ya chi gị ghara ịda egbuchi na ọ na-ezo ezo na-asịtụ ya kwa nwa ma I'm not proud of him. A ga-ebu ụzọ megolo asagodo otu aga ka ị nwere ike wee nwee that communication this thing with ya chi onye ụwa gị asịchagoro ụtụtụ ga. Then ọ bụrụ na ị nwere akwa ọkụkọ Igbo mana ị nwere ike iji alụ ọrụ chi gị ma ọ bụ iji alụ ọrụ ndị ọzọ weda ma ọ bụ chi gị ma ọ bụ ndị mmiri gị ma ọ bụ ndị ichie ma ọ bụ ha na ngwurube nna gị ma ọ na ngwurube nna gị bụ ngwuru ebe mere ọtọ nọ emebebiri ọfọ ma ọ na ngwurube nna gị na-ahụ ọkụ. Yes, ihe ị nidiri ime ewu ịbịa i were akwa ọkụkọ Igbo face east. You can do it in the daytime, you can do it at night because o nwere ike the nature of ebe ibi abụrụ ebe ihe emewe in daytime. Or go at night, no problem. But locate where is east inside your room. 4 corners of your room, wherever face is. Face ebe were ya akwa nwa. Sichi onye ụwa m. Ni akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. N'iji akwa ọkụkọ Igbo wee na-eze iwe. Iwe ọbụla anya wọ na-ewere gị ya banye n'ime akwa. Je weta okwuchi bọtụ ma ọ okwuchi rọba mmanụ. Gbanye obere mmanụ na ya tinye nnu na ya were aka tọnụọ ya. I were mmanụ anwa ịtọnụ ya na nnu si ya na-ete n'ahụ akwa si ya na nnu na mmanụ adịghị esi okwu.
itecha ya n'ahụ akwa nwa, i were ọjị yọọcha onye ụwa gị ihe ọbụla wụ mkpa gị, ịyọcha ya. Ọ bụrụ na ị ga-enwewu junction ịgbara ịtụ ma ọ bụ ịnọ ebe ị ga-eje tiwa ya akwa iru idobe ọjị awa n'ala, i were ego ihe aja 100-200 naira tụpụ itiwe akwa ahụ na junction tiwere onwe gị ka i wezegorochi onye ụwa gị iwe. Asụmị na ị nwere ego iji akpọtụchi dajeje chi nne gị mesara aka. Na etu a ka ị ga-esimekwa ndị ike ndị ichie, mana ihe dịsi iche nọ ndị ichie ka ị akpọzi afa. Etu a ka ị ga-esimekwa ndị mmiri gị ma ọ bụ ọkwa nna ana ngwurube nna gị na-ele ọkụ nwekwara ike ime, ma ọ bụ na o nwere mmụọ emegidere mebiri ihe ọdịnala, ma ọ na-emewuru nwa ọkụ, ma ọ na o nwere onye akwara akwa, imekwa like that. Mana ọ bụrụ na ị nọzi na vileji be nna gị, i were akwa ọkụkọ Igbo anwa jee na one corner na anaba ụnụ, i were ekwuchi okwu facing the east, kpọpụ akwa anwa turn upside down ka mmiri akwa a na-ehunye n'ala. Isi ha ka mmiri akwa a na-ehunye n'ala ka iwu ọbụla a na-ewere gị na ngwuru a ka oze na ngwurube nna gị amadịwu n'ọkụ, amalewu n'ọkụ na ọmajụkwana n'oyi. I were ọjị ahụ ijikwa wee gọọ wee yọọ ha iyo, kwe ha nkwa na ọ bụrụ na chi dị mmadụ ego ị ga-eji wee lụọ ọrụ apụta na ị ga-arụ ya, and true ego apụta wee lụọ ya bụ ọrụ, werekwa ọjị ajedebe ha ịwa na ọjị awasa ha jiri aka ha waa. Natalia na etu ị mechagoro nke a, ọgwụkwa ndị nwere ego ịgwa dibịa gbara gị afa ya nyere gị aka ka akpọtuchi onye ụwa gị. Yes, dibịa ga-akpọtuchi onye ụwa gị. Listen and listen good. Etu esi akpọtuchi onye ụwa mmadụ ọ dị very active. Ọ bụrụ na mmadụ mere ihe nyemekasị ofe ihe si na-emere, listen to me. Mgbe izi ị na-akpọtuchi onye ụwa gị, ịkpọ na onye ọbụla afa. Ụfọdụ na-apụtasị EZE-ANA ya na-eje na be dibịa nke asị ya na nne nne ya, je na nke asị ya na nne nne ya, nne nne ya, a na-akpọkasị afa. Yes, a na-akpọkasị afa because i mere ihe ị kwesịrị ime. Ihe ọmụmaatụ, ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, ihe ọ pụtara na enwere darkness, enwere ọra akwụ, wee crowd covering you. Onye na-agba afọ onye ụwa gị at that point, enwere high tendency na onye a nwere ike ịkpọ the wrong person, because onye ụwa gị na-ezu ezu at that time akụvara ya with darkness around you. Enwero purification, enwero ife around you. So onye ọbụla nwere ike ile claim na ọnya bụ ochi onye ụwa gị. Mana ọ bụrụ na ị ga-ekwe asacha ụchụ na ị na a ga-eme ịkpọtụchi onye ụwa gị wuche ata akpọghị onye ọbụla afa. The reason bụ na ime ya etu a because ihe nidigoro ime alignment with chi onye ụwa gị. Imecha alignment with chi onye ụwa gị anwa ka chi onye ụwa gị mara gị, maka na chi onye ụwa gị ama onye bụ, mana ọ na gị nwa amabeghị ya. Example, maka ndị na-abụ eme ha sị na akpọtụ ochi onye ụwa mmadụ wute ata akpọghọ mmadụ afọ ya dịkwa ile. Gee ntị ka njụ ọgụ. Ọ bụrụ na afa gị ewe Ifeanyị Okonkwo onye alọ, i wee mụta nwa nwoke wee bakwa Ifeanyị Okonkwo onye alọ, Ifeanyị Okonkwo junior onye alọ, e wee si na skuul ebe ahụ nwa gị na-eje akwụkwọ wee si na akpọrọ parents na ha bịa wee bịa, e wee kpọpụta nwa gị n'elu steji si onye bụ nna Ifeanyị Okonkwo junior onye alọ ya gbagota n'elu steji. Kedu ihe ị ga-eme? Ọkwa ya agbago? Kedu ihe kpata iji gbago? Afa gị ka akpọrọ. Ọ bụrụ afa gị ka akpọrọ, afa nwa gị ka akpọrọ, mana ị gbago. Etu a ka ọ dị. Chi onye ụwa gị maara gị mana ị maghị ya. Ihe ọ na-eche ka ime align, ka ị gosi ya na ị mere appreciate n'ọnọ, giving honor to whom honor is due. So ihe ị kwesịrị ime bụ iweta otu oke ọkpa. Example na dibịa na-aga ede gị, ọ bụrụ na ọmụnwa na ịbịa na Ugochi tụọ na temple na ọmụ ya aga ede gị, iwere ofe ọkụ ahịa n'isi chi onye ụwa m na taa ka mụnwa bụ Ifeanyị Okonkwo onye alọ na-akpọtụ gị, gị na ikenga gị na mmụọ niile gị na ha na-erikọ ka ụnụ gbadata. Ịbụ nwoke, ịbụ nwaanyị, isi n'ikwu nne m, isi n'ikwu nna m, ka ụnụ gbadata. O nwere mmụọ ọbụla na-eri oke etu atatagbo orie, o nwere mmụọ ọbụla na-eri oke na orie, biko gbadata nọ. Elemental beings and mystic and forces of nature gbadata nọ. O nwere mmụọ ọbụla nọ na ngwurube nna m ya na chi m na-erikọ gbadata. O nwere mmụọ niile nọ na ngwurube nne m ya na chi m na-erikọ gbadata.
o nwere mmụọ ọbụla na-emere m ihe, mmụọ na-eso m, mmụọ na-atụ m anya ekere n'aka, ịbụ mmiri, ịbụ alụsị, mmụọ ọbụla sochi onye ụwa m, biko gbadatanụ n'ụnụ kachi onye ụwa m ka m na-akpọtu n'ụbọchị taa. Ụnụ ka m na-achụrụ aja, na-egbucha ọkụkọ anyị sie nyara ji wee mesara aka. Imechi anyị etu a, dibịa na-alụ ya ọnwụnọ m amaghị ihe m na-ekwu from my own end wee tidi ya ọfọ na ha Chukwu okike kepụrụ ime ihe niile. Ha gbadata anwa egbuo onye bụ ọkụkọ, egbuchi ọkụkọ anwa, dibịa amadogo etu ọ ya esi wee debesi akwụkwọ ogilisi na ihe ndị ọzọ ọ ya eme. Then ọ bụrụ na ị nwere ebe ị ga-adọwa okpesi ka ọ ga-akpọ ụtụtụ ọbụla ị ga-achụkwa ya, mana ka mbeka nkọwa maka nke a mma akụwa nka iche. Na akpọtụchacha onye ụwa ahụ esie ji ahụ, gbuo ọkụkọ anwa, esie nyara ji. Odibe na alụghị ya amalụgo the portion a ga-apịrị nyara ji wee bịa nye na-esicha na portion ndị ọzọ a ga-enye, marụzie portion ndị mmadụ ma friends and well wishers ga-esozi wee rie wee merie. Ọ dịbe agaghị dizi na ndị anwa. Ọgwụkwa nne chọrọ ka ị mara ka esi eme ya because of subsequently gị jiri aka gị na-eme ya, assuming na ị nwere conducive environment ebe ị ga-eme ya, no problem. Tell ya dibịa ọ na-eme ya, ọ na-aga gị stage by stage so that ka ị mara ka esi eme, so that subsequently you can do it yourself. Mana ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ na ị n'ebe dị anya ma ọ bụ na ị bi na town ebe ị nwere ike imewu ya n'onwe gị, yes, dibịa gị can still do it. Onye nwere the authority, onye nwere the authority, mmụọ na-apụ apụ. Ọ bụrụkwa onye mindset ya bụ na distance wee bara ya, ịma na onye detu anya because na since ọ dọrọ convince ọ ịbọpụta na omewuru ya pụtara ya. So na ọ bụrụ na ọmụnwa ana mma akpọtuo onye a nọrọ nso, kpọtuo orie chi, nye chi nni ọga. You know why? Ọrụ niile nna ahụ na temple distance never bara ya, because onye na-eji agwọrọ ụwa ọgwụ na be dibịa enido ya present, ihe ọ nidi ya details, ọrụ ọrụ kasa spere ọbaga. Etu a ka mmadụ ga-esirikwa ọrụ ngozi n'isi gị. Onye nwere oke ọfọ, onye nwere mmụọ nya na ya so pụrụ apụ. Ọ bụrụ na ị bụ onye nwere positive mindset na imewuru ya because ekere ọrụ eke, ọ bụrụ iwu na ị ga-arụ ọrụ niile, mana ị nwere ike ije nọ na duty onye ọzọ, ị na-arụ ya ọma na-aga isizie na ọdụ possible, but ọ dị very possible. Nwa ọtụtụ ndị na-alụ ya every month na-adachi m ego maka na ihe a na-eme na-aga since m bidoro ya. Ghọtara ya? Yet mụ na ha fụrụ face to face nke anwa ga. Ihe ọzọ m na-achịkọwara gị bụ o nwere ọtụtụ ndị mmadụ na-ejenụ si ka akpọtuoro ha chi ha n'okpesi, kpọtuoro ha chi ha ma ikenga chi ha na n'okpesi chi and ikenga. Mana ị nọ ebe dị anya ma ọ bụ na ị nọgoro ebe a kpọtụcha chi gị, i wee bụrụ chi gị na ikenga jee dọwa na be dibịa, and n'ịma na ịdọwa ya na be dibịa agbakwa na ị na-eweta ego na onye dọwara na ebe anyị dọmpụọ ya, nwere ike nwa ihe inyebere ya ihe ị na-ekwu na ịkpọtụrụ chi gị. O make any sense? If you know you cannot be attending to your chi on daily basis, why ka ihe na-akpọtụrụ ya n'okpesi? The concept of ịkpọtụ ya n'okpesi bụ ka mmadụ ime etu adịka lik na ha weta achịcha akpọ blessed sacrament, fada kwubicha okwu ya, gọzicha achịcha, obodo eje na tinye na mostras, jee na ebe a kpọrọ chapel debie. Ndị mmadụ na-eje na flet, ndị mmadụ na-akpụ isi ana, ndị mmadụ eje ebe a na-ayọ ayụyọ. Ihe ọ pụta bụ na okwu odide dị asọ fada kwuru na ọkpọtụgo Jizọs ndị ụka ọbịa na data achịcha debezie one place ka ọ nọrụ close by, ka ndị mmadụ bịa na-ayọ ya ayọ ụtụtụ ehihie abalị, ka ọ gharazi ịbụ ịgbọtụye afresh. Ịghọta the mindset ya ka ha ji wee debe one place so that they have access to ije na-afụ Jizọs mgbe sọrọ n'aka ndị ụka. Now the mindset of ịkpọtụ chi onye ụwa gị, kpọnye n'okpesi, gwa ya n'okposi a, etu a ndị ụka si wee nwee
ịgba ya wee ga-akpọ Statue Virgin Maria ma ọ kpọọ nke Jizọs ha ma ọ kpọọ nke Mary ha, then believe na Mary ha na ogo they can go there and pray. Yes, etu a ka ọdịnala si wee believe na chi onye ụwa mgbe ị kpọnyere si ya banye n'okpesi a bụ symbol. Ihe ọ pụtara bụ na ị chọrọ confine ya to that okpesi. Yọtara ya? So ihe meziri bụ ọ bụrụ na chi gị anwa dị na be gị better ịpụọ n'ụtụtụ ọbụla like mụnwa ma chi onye ụwa m nọ na temple m pụta n'ụtụ mgbe esoje tụọrọ ya nzu tụziere ozumezu mmụọ niile nọ na temple nzu tụọrọ ha nkwụ waalụ ha ọjọọ ụtụtụ ifo njewe ebe ọ na nneji onwe ebe nchọrọ ije akpọkwa ha si ana m eje gwara ha so m now mana ije kpọta ochi onye ụwa gị dọba ya na be mmadụ, meanwhile you have not even attended to it. What is the essence? Ọ kọrọ mmanụ ịkpọtụrụ ya n'anyanwụ kpọọ ya afa gbuori ya anụ chụọ dị aja mee saraka, and echefukwana mgbe ọbụla ịkpọtụrụ chi onye ụwa gị gbuori ya anụ mee saraka, because you need to touch lives. You need that happiness and that was so really that thing. Imesizie ya igbucha chi ya anụ ị nọrọkwa ebe ọbụla ị nọ na-akpọkwa chi gị ịpụta ụtụtụ isichi onye ụwa m na-ekerekwa ngị na nna achọkwa iji aha mee ka nlụta ego n'ụbọchị taa ma na nwere appointment with somebody mee ka onye a mee ihe m gwara ya mee. Igorocharụ chi gị jee ebe ị na-eje batakwa isichi m n'ijekwala n'ihe ibukọ n'obi na ịnwetara ya ma ọ na ịnwetachaghị ya biko ka ya ya kwe ka echi ka mma. Ịkpọchi onye ụwa gị nọ n'ebe dị anya tụọrọ ya nzu ma ọ tụọ nkwụ ọkụ. Ihe ndị a niile bụ ihe ị nidere ide eme ka chi dị mma wee na-adị. Chi gị na-anụ olu gị, mana ọ bụrụzie nọ ka ị confine ya one place and you never attend to it. Ịmụ na chi gị ị kpọtụrụ chi gị mana ị maintain ya, ị atụ ya nzu, ị na-atụ nkwụ ọkụ, ị na-eme everything. Ịmụ na chi gị nwere ike ịba dormant. Yes, etu ahụ o si dị na akaụntụ imepere, ị pay in, ị withdraw, no show of interest na this akaụntụ a ka dị gị mkpa. Nwa gị elu banki etinye n'ihe na-akpọ dormant. Etu a ka ụfọdụ ndị mmadụ, yes, gụwa na-ene m anya ka ụfọdụ ihe gbasara chi unu chi wee bago dormant, and chi gị dọba dormant, ị ma na-enwetazi all the benefit ị kwesịrị imeta asị onye nyara chi ya dị na mma. So n'ụbọchị taa n'ịghọta gị nkwu bido taa adịba akpọtụrụ uche onye ụwa gị, ị na-aga ọbụ na-akpọ chi onye ụwa gị, stop splitting them iji n'aka gị eketara onwe gị okwu. Chi onye ụwa m mgbe ama nzube atọ ọjị mgbe ihe etu a na udo obi ga-adịrị gị, iji n'aka gị eketara onwe gị okwu. Kpọtụ chi onye ụwa gị nyara ike ngachi gị ha niile ha bịa n'ọha nwa ka ị na-atụ nzu n'ụbọchị taa, n'ọha ka ị na-egburu anụ n'ụbọchị taa. Ị chọọ ịwọchịkwa vidiyo a ọzọ nwere ike ije ma ịnweta nkụzi na-akụzi na YouTube kwa ụbọchị jee chọọ ya Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na YouTube, ma ije na Facebook afa m eji ma na Facebook Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ agbara afa mmiri emi ma ọrụ ọrụ mmụọ sendere m meseji na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ị na-erecha vidiyo a share ya ndị mmadụ ya gazie n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile dịka onye nchụaja. Ekwubie m okwu n'isi ndị niile ụmụnne m niile soro m na gị okwu a all over the world. Asị m na distance never barrier. Ebe ọbụla onye anọ na under the influence of the sun, ebe ọbụla onye anọ na ebe ikuku ruru n'ebe aka ikuku ruru, ebe anyanwụ na-eti n'ebe aka ruru, let each and every one of them be blessed. Let whatever they are doing ha si enweta ego, let it begin to prosper. Maka na adị ụka ibe na-agụ akwa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya abịa. Ya gaziere ụnụ ma nwoke ma nwaanyị. Ise